anụrụ m enyi m nwaanyị mụ na ya na-abọ yele oyi for 5 years. Mana mgbe mụ na ya na-ayọ bụrụ sọsọ ya maka mụ na ya na-abọ na-akwụ. O nwere onye ọzọ ịghọta deni nyekwa nwekwara onye ọzọ ya na ya na-abọ na-akwụ. Mgbe mesịa wee jụba ese onye nga-anụ nya gwa sị na mụ na ya na-abọ ga-ebi mana anyị nwee ike ma anyị ebilu n'isi ịghọta na ya wee decide ya na onye ọbụla bịala ya nso ma ọ ka a ga-anụ. No, this lady bụ onye bịala ya nso ma ya wee decide ya ka anụ ya. Ọ sị bụ nne na mgbafu na ya nwere ọla a na-akwụ ya 35k. Ịghọta na aka esisiri eke ya wee jefu ndị befa fụsịa ndị befa wee fa wee nye list na list va nyere dị too much ya wee sị ha ya wee na-asị the girl that na ihe ha nyere dị too much and ndị agbana ya were na be nna ya na fa agba nkwe ka anụ ya nye decide aka agara ije na be nna ya ịghọtago. Ọ sị bụ ọkwa ya ọ na-aga ya na ya na-abọ wee bili pịa ọ dị ime so ka ọ dị ibe ya kwesị na ya mọrọ ka ya ga-esi mee maka na ego ya a na-akwụ ya pere mpe 35k. Ọ sị bụ wee sị na ya nwa nwekwuru ego nke maka na ya chọtali ọlụ ọ na-alụ mgbe afọ kwa ịghọta na o wee sị na ya nwekwuru ego nke na ya ga-ehelp ka weta oke ya nwere. O wee weta oke ya nwere ha wee ha ya 3 bedroom flat fabin ya then ya wee tinyekwa ego wee jee ka ya jee mezie ego ịghọtago wee lụọ sị na ya ga-agba nkwụ gbaa akwụkwọ ịgbagolu. Ọ sị m nne na ya chefuzikwela ime ego wee gbaba nkwụ gbaba akwụkwọ na ndị befe soro kwa ịmagolu not just friends ka a sete ịmagolu ndị dị close to him. Ọ sị bụ ka a na-agba nkwụ agba akwụkwọ na nwaanyị abịakwutekwa ya sị ya na mmanya a ga-enye ụmụ okolobịa ọ sị na 45 crates of beer ya wee tie ntatie nke sị na ọ gbaka o si wee doro ya na ejiri ego ka ebe ọ na-eme expect ka a si wee weta ego afọ so ọ wee sị ya na mama ya sị na ọ ga-ebufe ego ya ma emesie ka fakwụọ ọnya ya wee kwelu ịgbagodo kedu ife a ga-eme at the stage ka ife unu chọrọ ka ame ya wee kwelu ewee pamia wee weta ego na ihe mamia weta 250k ewee welu wee bube mmanya wee busie wee mere n'ihe a na-eme mesie. Ọ sị m ozugbo ebezi mamia bido gbabia ụgwọ ka nwaanyị a na-agba ya ụgwọ si iwe wee bido gwopie dịtenebe anya arụ ịmagolo ka a gbasara nkwụ gba akwụkwọ ya ga-adọ happy enjoy ya nwunye ọ bụrụ so ụgwọ ka a na-agba ya olu ụgwọ ndị ya wee gwa nwunye okwu nye ekwesịrị egwu ya o wee wo iwe wee na wee mesie wee wekwela aka ya chigete o ya wee gbakwa nkịtị fada abụọ wee bibekwe mana ka o chigetezi di nwanne ya nwaanyị na-eme ọfụma wee nyere nyanwa aka ya wee bido wee mepe ọfụma ịghọta kịta ya tụrụ the connection of the wife ya wee bido wee mebe ọfụma o. Ọ sị ma oluo one day nwunye wee confess ya sị na mgbe afọ fasịrị okwu ya na nwoke ọzọ lalụrụ. Ọ sị m ife abụ nwaanyị obi ka isi wee na onye aka gbasara nkwụ ya gba akwụkwọ ijekwulu nwoke ọzọ odibe gị ibọn gị. Ọ sị m na ya mara ife a ga-eme nye welie afị na ịmagonu na ọnya nwa ka o si n'aka maka na ụgwọ ka agbalị iwe wee wuo onye ya wee gwabie ya ajọ okwu ya wee gbaghalị ya ịghọta na fana abụ wee bikwelu. Ọ sị m ya wee bidozie wee ya barụ na-ekwunye ngwa BP arụ n'ahịa ego niile ya nwelụ na-awụna na arụ n'ahịa ya na-etirite onwe na-ebugheli onwe ya wee bido wee daba. Ọ sị m ọkwa ya until one day ọ bụ na fon nwunye emebili emebi ya wee welie ka aje lụọ wee lụọ ebe afọ na onwe this guy na-akpịa consistently na-akpị ya ya pik enye ọnụ onye ọkọtụọ ya wee dozibe fonu dozisie wee welu fonu wee nata n'ụlọ wee sị nwunye na o nwere onye na-akpị ya wee nye di fonu wee kpọzie n'ọnụ nwunye ya na ya na-abọ wee kwugide kwusie ya wee jụbịa sị kedu onye bụ ife anwa. Ọ sị nọ enyi nwaanyị nyere ya nọmbịa na onye ekpele nọ pastọ na ọ na-emeli ya ekpele ya wee si oke o ya gbakwa nkịtị olu wonde na ya na-eli nri ofe wee gwụ ya wee kpọọ nwunye si akụ ime ofe ọnụ ọdịla ife a na-ekwu maka na dis man nọ na-akali ya wee sị ka ezi ụdị ụka bụ ihe nke anụwa ya wee kwonyeli wee jebe wee luo ka afọli ya dị fon obele dị fon gbaba ọsọ si dị man na dị chọọ ịnali ya fon ya wee insist ya wee nali ya fon wee sị ya kedu onye bụ ha. Ọ sị ya na-abụ onye ekpele na ya na-emelu nwunye ekpele ya wee sị makwa na nwunye mmadụ bụ ife ọ sị yes ya wee sị makwa na o nwere ife ọ na-alụ ọ sị yes ya wee sị ọkwa eji ego eme ekpele ọ sị yes ya wee sị kedu ebe iche na nwunye esi eweta ego ọ na-enye gị iji eme ekpele ọ sị ya na ya mụrụkwa. Ọ sị m nna ọkwa ya ya wee sị ya stay away na onye abụ nwunye mmadụ ya akpọzina ya na fon ya wee kọtụọ fon na ya mụrụ na fada abụọ ka na-eje na-akpa na nzuzo until one day ya wee nọrọ voice note wee bata na fon nwunye ya wee pik enye wee mepee enye unu agbakwa ihe this man gwara nwunye ọ sị ya si ọtụgbọwakwa anya di ya wee sị kedu ụdị akụkọ bụ ha
ya wee kwa okwu je wee sị ya isekwa na o nwere ife jikọ gị na this guy ọ sị yes kedu ka nwoke o nwere ife jikọ gị na ya na-abụ ga-eti na-asị gị mgbe dike gị gbọgbakwa ka ọ gbọgbakwa gị dị ya that is unheard of na nwoke ọbụla nwere ike ịgwa gị ha bụ na nwoke afọ erigo dị and na nwoke afọ esego dị bongi with the ya wee gaba through the phone o wee bụrụ na nwunye na-ese ọtọ ya na-ese ndele this guy wee fụ ikpu nwunye ala nwunye ebe nwunye bụ ọta anya ọcha na-ese ndele nwoke ya wee tie tatie nke wee jụbịa si ya ka ezi nke ịgbazi ọtọ na-ese ndele dị ọ sị na ndị nwaanyị si ya nọ maka mfe ya nwa ji wee bunyekwu ya mfe the man ji wee sịkwa ya gbala ọtọ ka ya see ebe afọ ọ dị mfe na-emie na o nwere nke gbakọrọ agbakọ n'alụ ya so ya na nke na-emie na ụnụ aghọtago ebe ọ na-emie o wee sị anya sesi ebe ndị afọ pikchọ ka o sendị alụ ya wee gbala ọtọ wee see na ọ ga-esi n'ikuku wee gwọọ ọnya o nwere ife mama nnọ ya sị ya ọ sị nọ ife ọ gwara ya na-ekpele ka ọ na-emeli ya na pastọ ọ sị m nne na ọ mara ma ọnya bebe akwa na ọ gbara ma ọnya mụba mụọ na ọ mụrụ ife ya ga-eme ya wee kpọọ ndị befa wee gwaba ndị befa na that day in fact na ya sị anya bịa wee sị ya na ọ ga-anwụli ya iyi na this man ese nụrụ ebongi ọ sị na ya ga-anwụ ya wee dulie wee jebe wee na-agazi n'ụzọ na ya mara na mgbe ya sị anya kwado ka fajebe na ọ kpọrọ ọnkọl ya gwa ya gwa enyi nwaanyị agwa ya kpọọ dị manụ gwa ya fancha niile wee na-akpọ ya na fon si na ya du ejebe edibia fancha niile wee na-akpọ ya na fonu na-arịngị na epikiri fonu ọnkọl ya until enyi nwaanyị akpọkọta ya wee pik enyi nwaanyị wee sị ya na ya ga-aṅụli ya iyi na ọ nwere ife jikọ ọnya na demand na ọ bụgodolu na ose ya malụ na mistake nkewa ọ sị m nne ka a na-ekwuzi nwunye ya gwa welu fod ekwe kpọ ọnkụl ya sị ya na ya na-akpọ ya na ya chọrọ ipik ya wee pik ọnkụl ya wee yọbịa sị anya nataba biko onye ejekwa na afa ncha niile na-agwụ ya gwagide ya wee tọọ fonu wee nataba ya tago ọnkụl ya wee sị anya na godulie fonu afọ na ndị befe ada emekwa otu afọ ịmagoro gwapịa so many things ọ sị m nne ya wee sị nwunye na ya chọrọzikwa ka anya na this man kọkwa any other thing again and ni belivuru na fana bụ elili ibongi ọ sị m nne ike wee kwụrụ ọtọ wee gwa na amụrụ ife a ga-eme this woman a na-ekwu ọbala mgbanye enu na-alị ya wee ji nwayọ ka amụba onwe down nye na-ene ụmụ ya anya na-asị na ya mụrụsịkwa ma ọnya ma ụmụaka ya wee mebe investigation wee bụrụ na ọ dibie ka ọ sị na pastọ